ị ma na asị m kwuo uche onye adịghị njọ o. Ọ bụrụ na ị nọ n'obodo a n'ile na that na iso wee lena nwaanyị obodo gị na bụ wee mụba nwa mụọ nwa o mụgide nwa ị nọ ebe a kabalụ fụ na ịtagidere afụ n'ụwa ịpụta tagide afụ n'obodo ịpụta wee dị shọ na izugidere nwa wee zugide nwa zụsịa ya nwa wee too nwa agbọbịa. Ọ bụ na ndị obodo na-eme ka ndị be anyị bụ na a na-azụ nwa ka esi ka na fa na-azụ nwa ka anyị si azụ nwa ndị be anyị si azụ nwa at least ịgwagodo nwa okwu ife dị otu a nwatakịrị gwara okwu ekweta ife mpịa ma ọ bụ mmịa kwuru. Mana obodo anụnwa adịrị otu a ife fama bụ na fa ya asị na even nwa dị 1 month asị na o nwere right ya to do anything na choice nwa dị 1 month 2 months nwa 1 year 3 years ife ọbụla nwatakịrị mere n'obodo a bụ right ya asị na right ya. Aka m asị ka anyị unu advice ya si na ọ bụrụ na unu chọrọ ka ụmụazị a unu mụrụ n'obodo a tochagoro agbọghọbịa ma ndị tochego ikorobịa ka enwe ike na-esenata fa na be anyị yotago ka enwe ike na-esenata fa na be anyị. Ọ kara mma na unu pụta sị nke ọ bụ nke ịmụta mmegoro agbọghọ isi ya nne na ife na onye chọ ka ịnụ ọ bụ onye Naijiria onye Igbo o kwetaghị na onye Naijiria ife ọ nagokwa nke a esena gị ọnụzi onye be anyị akpọrọ ya naba be anyị ọ bụrụ ya bụ na ọ nata isi nke nwoke nna n'ife chọkwa nke ịnụ ọ bụ onye nwaanyị Naijiria ọ chọwa nwaanyị Naijiria chọwa nwaanyị Igbo ọnụba ọnụtazie nwaanyị Igbo a duru naba be anyị ọ bụrụ ya bụ na nke a na-esenatago nke a. Mana ebe Chukwu nọ wee kpọsịa unu nchara ine ọkụ bụ n'obodo anyị nwere ike ịgwa nwatakịrị fọ ya eme ntọọ ị nwere ike ịgwa nwatakịrị fọ ya eme nwatakịrị na-eme ife sọlịa even ma ndị nke bụ ụmụ afọ Igbo ndị mpafa bụ ndị Igbo tochagoro etoli fa na anyị ndị obodo fa nwere time unu isi mụ na fa ya na teta ụla o mebi ka lalụba na chia ka efuru chiefobe jos relasi ya lalụbara onwe ya ụla itete na ewu